Kedu ihe ndị Igbo na-akpọ ee? Kedu ihe ndị Igbo na-akpọ mba? Kedu ihe ndị Igbo na-akpọ ọpapa? Kedu ihe ndị Igbo na-akpọ ụmụaka? Ya ga-eweta anyị ihe anyị nwere taa bụ olumba maka Igbo izugbe. Olumba bụ ihe asụsụ Igbo ọnọka obodo dị iche iche si akpọpụta ya, mana Igbo izugbe bụ ihe ndị anyị bụ ndị Igbo na-ekekọrịtara a na-akpọ ihe nke eji edepụta akwụkwọ anyị na-agụ. Abụ m Nwaada Ụzọamaka ga na-ewetara unu ọtụtụ ihe n'asụsụ Igbo. Ihe ọbụla ga-abara anyị uru, anyị ga-amụta ya nke ọma. Ugbu a m ga-eji asụsụ be nna m kọwapụta ihe dị iche na olumba na Igbo izugbe. Ngwa tọọ ntị n'ala ka ntụnye gị azụ mana ya n'anya. Nke a yes, Igbo izugbe eji ede ihe n'akwụkwọ kpọrọ ya ee, mana abịa na be nna m ihe anyị na-akpọ ya bụ eyi. Ngwa ka anyị na-aga n'ihu. Children nke ndị Igbo niile kwekọrịtara na ọ bụ ụmụaka, mana be nna m ihe anyị na-akpọ ya bụ ụmụrịma children. Ka o si adaba. Ọzọkwa bụrụ gịnị? Groundnut nke ndị Igbo niile kwekọrịtara na a na-akpọ ọpapa, mana abịa na be nna m ihe anyị na-akpọ ya bụ ahụikere. Ọpapa, ahụikere. Ọzọ abụrụ now, abịa n'Igbo niile a na-akpọ ya kịta, mana be nna m anyị na-akpọ ya mgbene. Ị na-aghọta ihe bụ ihe dị iche Igbo izugbe na olumba, Igbo izugbe na olundị. Ifuru ihe dị iche na ya. Ọzọkwa bụrụ afternoon nke ndị Igbo na-akpọ ehihie, na be nna m anyị na-akpọ ya owu. Ọzọ bụ no ka ndị Igbo si nọ mba, na be nna m ya na-akpọ ya ụwa nke ụwa. Ka anyị tụgharịa ya ọzọ, ka anyị gbapụ ọzọ chịkọọ ya ka anyị ghọta ihe anyị na-akọwa. Anyị si nọ olumba na olundị ma Igbo izugbe. Anyị wee sị na olumba bụ ka ndị mmadụ si asụ ya n'obodo ha. Igbo izugbe wee bụrụ gịnị? Nke ahụ anyị chekọtara na eji akụzi ihe na classroom. Anyị wee na-ekwu ka anyị kpọpụta ka esi akpọgasị ihe ndị a niile gasị n'olumba ma n'olu izugbe. Na-egekwa ntị na Igbo izugbe, kpụchaa ntị gị nke ọma. Nke mbụ anyị si ya aga yes, ihe a na-akpọ na be nna m eyi. Children, ụmụaka, ha na-akpọ ya na be nna m bụ ụmụrịma. Groundnut, ọpapa, na be nna m anyị na-akpọ ya ahụikere. Afternoon, ehihie. Ihe a na-akpọ ya na be nna m abụrụ owu. No, mba, ihe a na-akpọ ya na be nna m abụrụ ụwa. Dịka anyị gbapụrụ ọsọ gbapụ ya chịkọọ ya. Daalụ maka isonyere m. Akụkwara ka na-esonyesiri m kedu ihe na-abịara gị, ihe dị iche iche ka anyị na-abịara gị na peji anyị anụwa. Daalụ, emesịa.